Holy Ghost, I need your power in my life. Oh, come, Great Spirit, come. Hey, Holy Ghost, I need your power in my life. Oh, come, Great Spirit, Come on, come and mold me. make me, Come and heal me. come on, you me, Come and save me. Oh Lord, Great Spirit, come. Oh yeah, come again. Come and mold I me. need your power. Come and heal me. Come and save
mere ka o wee ninu ọnụ kwa n'ime ya nụ n'ọgbara dịrị mma ninu aga m eji gịnị nke na onye nyere m ngọzi a Nwachukwu kpebere ya ka efu na ngọzi Chukwu ajụjụ ka na ajụ ewu mụ na afụ na ngọzi Chukwu nwa Chineke m mụ na afụ na ngọzi Chukwu ọsị nwoke gị efu na ngọzi Chukwu Nnamdi Ọgụgụ Almighty Favour efu na ngọzi Chukwu osita nwa mmụọlụ obodo efu na ngọzi Chukwu anya na-ele obi emela ya Ngozi Chukwu edula m n'arụ onye nwe m emela m n'ụwa m ọ na-emere m ya ebe ọ bụ na ndere ana m alatakwa dede m ọ bụ ihe Chineke na-eme nwaanyị gara ịmụ nwa ka ịmụọla nwa gị n'udo ndị ahụ jere China ọkwụrụ natara n'udo n'uo mgbanụ bịazienụ na chọọchị ka anyị tọrụrụ ya mma mma enwere ihe gwara ga enwere ihe bụ sọnta ego a na-abụ onye gwara ọgwụ ego pụta ọ na-amachagharị si na ọ bụ n'ike aka ya aka anya ji ma ọ bụ kpororobo mana Chukwu makwara na ọ dị ndụ na-akpagharị iwe we Chineke chiri ike ọ dara ya ego dị ya ma ndị gwara ọgwụ ego na ọ bụ Chineke nyere ya maka ọ bụ na Chukwu abụghị ịbụrụ onye nwụrụ anwụ ebe Chukwu nyere gị n'ụwa bịa n'ife ya ofufe chegharịa ife abụ mere na nzuzo na ọ ga-abụ n'ngozi o nwere mgbe ndị ụwa na-akọ m ọnụ o nwere mgbe ọrịa na-ekwe m ọnụ ọtụtụ ndị dibịa na-ekwezi ọnụ ụfọdụ mmadụ na-ekwu na ha ga-eji 1 million wee gwọọ ụfọdụ kwuru na ha ga-eji 2 million ebe ụfọdụ kwuchara na ha ga-eji 10 million gwọọ m mgbe Chineke batara ome ndị iro mfa m n'anya ọnụ ahụ kọrọ m ọnụ ahụghị ma mma Chukwu bịale Chineke emewo m mma bịale Chineke ebuliwo m onye ahụ kọrọ m ọnụ bịazie n'olili ma mma Chukwu ihe ọbụla m bitụrụ aka na-agara nwa were were ajụrụ m otu mmanụ onye ti n'ogbe akwụ nwata bụ dị nna ya ngwongwo na ngwogwo ayọchie onye amakwa na Chineke maka n'iru tọtọ manete and do my prophet to her ngozi Chukwu baroba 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 no baroba ọ baroba n'ime ndụ amara Chineke baroba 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 ngozi Chineke baroba baroba nwa Chineke hụla ya no baroba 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 nwanne m baroba baroba onye Chineke gọziri o baroba baroba ọbara ya ka baroba baroba n'ime ndụ Chukwu nwere otu ose n'ihe o nwere otu ose asa ekpere Chima nwere otu ose rọrọ ya ife sọrọ ya ka ọ ga-eme nna nwere otu ose eme ifenu o nwere otu ose akpọnye nwaanyị ga-enụma o nwere otu ose nye nwa ife sọrọ ya ka ọ ga-eme Chineke nwere otu ose eme ihe sọrọ ya ka ọ ga-eme Agụnachi mba nwere otu ose eme ihe sọrọ ya ka ọ na-eme ojiji jide mba nwere otu ose eme ihe sọrọ ya ka ọ na-eme onye ukwu na ọma ha nwere otu ose arụ ọrụ ihe sọrọ ya ka ọ na-eme onye ga-ejikwa onye kwanụ m ejiba ihe sọrọ ya ka ọ na-eme enyi Igbo nwere onye ihe ọma sọrọ nsọ
tiwa Christmas o wese na nyaga ya ketefia na wunni na gwagwo ego na ha butere efi onye richa anara ya kara aka ya maka ga kwụ ya ụgwọ nwanu o wee gote ihe Christmas eruzienu eweruo abedebe weruo ụbọchị aga ya ụlọ ụgwọ nwa ụbọchị aga kwụ ya ụgwọ nwa eruzie ka kwụ ya ụgwọ nwanụ o nwezie disappointment nụ ọlata n'ụlọ ya o ekọtara nwunye ya wee sị ya don't worry anyị were osikapa o aga m esi esi o anyị ga-eriju afọ mana anụ a ga-esizi ndị agha adịghị ọ dịghị ka anyị ga-eme ọkpụkpụ na-egbu efi nwoke cheta ihe o kwuru o wee bụrụ akụkọ ya kọtọkwana mmadụ n'ihe ịdị ọsọ ya n'ihi na onye anyị na-asị na ọ gaghị abara gị uru taa echi ị ga-enidikwa ya ojekwụ na ụmụnna ya benye ọnwa ha mgbaghara ọkụ igeri anụ ọgwụ ego nwanne m ekwujala mmadụ lee ihe ịma gị si ịmaga ọdụ ya esi na nọgọpụta maka echi niile n'onye gị dị jetri today o nwere ike ịbụ manija gị echi onye gị kpọrọ asị tata o nwere ike ịbụ prezidenti echi chetakwa maka Jebezi nwoke ọma m akụkọ mere yesa o nwere otu o si eme ihe o nwere otu o si eme ihe ya papa nwere otu o si eme ihe ya ihe sọrọ ya gọgị Chineke nwere otu o si eme ihe ya ihe sọrọ ya ka ọ na-eme Agụnechema nwere otu o si eme ihe ya ihe sọrọ ya ka ọ na-eme Chineke onye na-anụ gị nwa gị ihe sọrọ ya ka ọ na-eme onye na-eti mkpu onye na-ege ego gị ihe sọrọ ya ka ọ na-eme uri ọṅụ atamụzina o Chineke chọrọ inye gị nwa ọ dịghị anata ọda o Chineke chọrọ ịgọzi ihe ọ dịghị anata permission Chineke chọrọ inye gị ego ọ dịghị anata ọda o onye ọ na-ana permission ọ bụrụ mmadụ na-enye onyinye ọ gaghị eru m aka ọ bụrụ mmadụ na-enye ọ gaghị eru m aka ọ bụrụ nwoke na-enye m onye karị m ebe niri m ekele dịrị Chineke onye na-agọzi akara aka m onye na-ebuli nwa ya elu onye mere ka ihe dịrị m onye si nwa adịrị onye sikwa nne dịrị nwa onye ọma ọkwa mmadụ chetara echiche etu ọ ga-esi wee gọzie ụmụ ya n'oge ebunye onye ahụ na-elu n'oge ebunye onye amatụ n'oge ji ụgbọala dugu n'ọnụ ofu onye wee mejọ ya o wee chechie ma ndị ya megbu na anya agaghị emekwa ya mana ịkpaso Chineke m iwe ihe ọya ọgbaghara mana ịkpaso Chineke m iwe ihe ọya ọgbaghara nwanne m lelezi anya nọ n'ihe Chineke anyị na-eme onweghị onye ọ na permission onweghị onye ọ na-akụrụ mgbịrịgba enweghị onye ọ na-asị matara ya ọsọ maka o zuru oke o zuru oke chi m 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 zuru oke o zuru oke Chineke nwere otu o si eme ihe Chineke nwere otu o si eme ihe Agụnechema nwere otu o si eme ihe ya o nwere otu o si eme ihe o nwere otu o si arụ ọrụ ya ihe sọrọ ya ka ọ na-eme ihe sọrọ ya mee ihe sọrọ ya ka ọ na-eme Jizọs bụ n'aka na gwọrọ ya bụ n'aka na gwọrọ ya aka na gwọrọ ya aka na gwọrọ ya anana ego onye nwe m bụ onye na-enye nwa ọ bụ ya na-enye onyinye m papa bụ n'aka na gwọrọ ya ewo ọkpara Chineke bụ n'aka na gwọrọ ya aka na gwọrọ ya nana ego bụ n'aka na gwọrọ ya aka na gwọrọ ya nana ego ọ na-agwọ onye isi aka na gwọrọ
n'ụlọ ọgwụ wetara aka ya ebe ọ bụ n'ụlọ nọ unu mechie anya ndị niile nọ n'ọrịa unu mechie anya akala ga kara ọnwụ na ị ga nwetị niile nwanne m akala ga kara ọnwụ na ị gaghị efochi ekwu na ihe ya mere gị n'afọ ekwu na ihe ya mere gị n'obi ekwu na nke mere gị n'isi ekwu na nke na-eme gị n'ụkwụ asị na ọpreshọn emere gị n'oge egwu gị atụla egwu onye ọrịa abatala atụla egwu nwa m atụla egwu Jizọs abatala unu mechie naanị unu na ọgwụgwọ nsọ ga-erute site n'ubiri ụtarị ya ka e mere ka arụ gị n'ike ọ bụ na n'ụlọ ọgwụ ebe ahụ ị nọ maọbụ na be gị wee kwesụ na site n'ubiri ụtarị apịara Jizọs ka e mere ka arụ anyị n'ike n'ihi ya ịnyanya abụghị ọnọdụ anyị ma ọlị anyị na-asị ka ya niile dị na ndụ anyị ọrịa niile nke onye iro gbanyeworo anyị n'arụ ọ bụrụ HIV enwetara ya n'amaghị ama ka Chineke kwụsụ niile nke ndị ahụ were mmiri nke nsọ ya na ọbara nwa atụrụ wee sachapụ ya n'aha Jizọs amen. Aka na ọrịa m na-anaghị ego m ka ahụ gwọtara m ọrịa wee mee n'iru mbambam n'anya aka na ọrịa na-anaghị m ogbogo ekele dịrị gị otuto dịrị gị otuto dịrị gị Jizọs bụ na aka na ọrịa na-anaghị ego Chineke bụ na aka na ọrịa ojiji jide bụ na aka na ọrịa na-anaghị ego bụ na aka na ọrịa na-anaghị ego onye ọrụ mmeri ka ọ bụ otu nwoke nọ n'akụkụ mmiri Besaida na-ebe n'ezie na m enweghị onye enyemaka nwere na m enweghị onye enyemaka nwere na m enweghị onye enyemaka nwere mgbe Jizọs rutere n'ebe ahụ o wee jụọ ya ajụjụ ịma na ịjụ onye ọrịa ihe na-eme ya ịjụ onye na-arịa ọrịa ihe a ga-emere ya ọ ga-akọwa akụkọ ọrịa ọ na-eme m n'isi ọ na-eme m n'afọ ọ na-eme m n'ụkwụ ahụ ihe nwoke ahụ gwara Chukwu Jizọs wee sị ya laba echesi na mmiri ka ọ gbarụ ọnụ adanyezina na mmiri na-ebechiri ute gị laba ndị nọ n'ụlọ ọgwụ ndị nọ n'ọrịa ndị egobere ụkwụ ha n'elu ma ndị enyere poizin ọ na-anatala ọgwụgwọ nsọ maka na ọ bịala ịnara na nke gị Jizọs bụ na aka na ọrịa na-anaghị ego eze m kpọrọ m wee dị mma aka na-agba ọrịa na-anaghị ego Chineke kpọrọ m wee dị mma aka na-agba ọrịa na-anaghị ego egwu nnatụ gị na onye iro ga-emeri ọchịchịrị gbachiri ezinụlọ meghe mgbochi windo meghe bụ ụzọ ihe ngozi bata ewo ihe ngozi mụbata ọnwụ bata ihe ngozi mụbata meghe mgbochi windo meghe bụ ụzọ ihe ngozi mụbata ọ ga-emụbata ihe ngozi mụbata ewo ihe ngozi mụbata meghe mgbochi windo meghe bụ ụzọ ihe ngozi mụbata ọ bụrụ na ị mechiri ọnụ ụzọ gị emechi biko meghee ya abụrụkwa ọnụ ụzọ nke ụlọ gị kama ọnụ ụzọ nke obi gị mepee ya ka mmụọ nsọ Chineke na-akata narị n'ihi na e nwere ngọzi Chineke na-ebudatara gị enyi ka ihe ngọzi wụbata ihe ngozi mụbata ihe ngọzi wụbata ihe ngozi mụbata ebube chiwe na meghepe ọnụ ụzọ siri ike
ndidi Chineke gọzie gị maka nwere ndidi ịtagbu onwe gị n'afụfụ maka na Chukwu kere aka oyibo ga-ekunye ya mmiri ọ ga-aṅụ ihe ngozi bata ụmụ agbọghọbịa ọ bụ n'ụka na-awa ndị na-eji agwọ ọgwụ ka ha wee nụta di matakwa na ọkụkọ kwatara n'ọgwụnụ nọ na-eso n'ọgwụ alawa ihe ngozi bata asị gị ihe ngozi bata ihe ngozi bata ihe ngozi bata ihe ngozi bata mefu windo ụzọ gị ihe ngozi bata ewu ihe ngozi bata ihe ngozi bata ihe ngozi bata ọ ga-awara bepụta meghe mgbachi windo meghe bụ ụzọ ihe ngozi bata ihe ngozi ihe amara meghe mgbachi windo meghepụ ụzọ ka ihe ngozi bata ihele ihe ngozi ihele ihe nwere onwe ihele ihe amara na-edu m n'ụzọ ihe ngozi bata ihe ngozi bata ihe ngozi bata ana m eti mkpọrọ n'ụbọchị ahụ meghe mgbachi windo meghepụ ụzọ ihe ngozi